na-ekedi egwara ji na-ekedi o nwekwara ọzọ a na-akpọ iyari yari na Nsụka Asadi Dekalumon onye ọba asụsụ Igbo m ya bụ ịgwọkọrịta nri tinye ose tinye ihe niile wee tinye ya ụgba tinye ihe niile a na-atinye ndị Igbo wee mma mma onye ọba Igbo ọja pụtara ọdịnala na omenala jikọrọ anyị dịka ndị Igbo ọ bụ atụmatụ iji gosipụta ihe gbasara anyị dịka ndị nwere aha ndị nwere ebe ha si njirimara anyị nke dịzi ka anyị na-akpọzi asị mana o kwesịghị ike chetara ndị Igbo na onye kworo maka anya ụra tụfuo azụza o ji n'aka na chi fo ọ ga-achọkwanye agbaziza ka o ji wee zaa ọlọkwụ ya. Ụmụ akwụkwọ ga-enwe ntị n'okwu a ọ dị mkpa ọ maka unu ka anyị na-akpọkọta wee na-abịakọta ka anyị mara ma ya ga-emezibi ihe na-emebi unu anụgo ya bụ ga-enwe ntị mụtaba na ihe na mgbe ọbụla unu fụrụ ndị nne na nna n'akụkụ unu na-amụtasị ihe na ọ na-adị mma unu anụgo. Asụsụ na omenala Igbo jizi otu ụkwụ kwụrụ ọkacha n'ebe ụmụ akwụkwọ nọ na ndị na-etolite etolite. Ọ bụ ihe mwute na nwatakịrị ga-ahụ onye okenye o chewa ya ka o buru ụzọ kelee ya. Ọ bụ ya? Ọ bụ eziokwu? Ọ bụ eziokwu maka na mgbe m nọta m nwere ndị batalụnụ mgbe ahụ ibe m akwa amabeghị na ọnwa dị ọrịa mma ya bụ onye nke efekanụ onwe oge etụpụrụ m ọnụ mana apụta m dị ka nwa dị ọrịa ma ekenewezi ya ma ịhụrụ ya na ọ bụrụ ezigbo ekene ka ọ bụ. Ụmụazị anaghị ekenezi ekene chacha o wee bụrụ ihe mwụta. Ọ bụrụzie na o chetakwara ikene onye okenye ahụ o jiri bekee gụọ afụma ọ na-akpọkwudo bekee nwa n'isi gụọ afụma ọgụmọ ma onye okenye ma ghọtara ma ghọtazi nke a gbasazi ya. Nkwanye ugwu eji mara ndị Igbo alaala mmụọ. Ọ gbagojuru anya na ụfọdụ nne na nna bụ ndị Igbo anaghị asụrụ ụmụ ha asụsụ Igbo bekee dịka ọ bụzi ọ bịara be mmadụ lara ya ụlọ maka na anyị chọziri ibu ndị bekee karịa ma ndị nwa nwee asụsụ nwa anyị chọrọ ịchụpụzi ha wee were nke ha.